Ọhaneze Ndi Igbo ekenekwa m unu ọzọ. Biko unu na-afụnụ na ekwuru m ekwesị na mgbe mbụ na osimiri adịghị ile onye na-afara okwu ya. Osimiri gị na-adịghị ile onye afọ. Nya ihe unu believe na ete gị nsị ebi na anụ nwa na ahụ ị na-eji ikpikpi n'ihi akpata ego. Ihe a kịta a na-eme gị na-abụ n'ihi akpata ego. Mana asị gị ji nna eji egwube nsị kpobe dustbin, sobe moto na-ekpo dustbin na-awụ agadi nwaanyị arụ na Nigeria ka ịma na ya na-akwụgo 150,000 monthly. Isi na ịma mmenwu ya because why na gịnị mee na ịma mmenwu aka na ofte no odd job. Mana iyi eje ebe a kịta, iyi eje na nke nna ya ochie anụnwa kịta a na-asa gị ụchụ na-eme gị ihe niile a na-eme gị. I believe na ihe a na-eme gị na n'ihi eji ya wee nwee ego. Imecha anwe gị ihe gị wee sube isuchasị aka agbachasịa gị si na-achụ ego. Ebele m emegbuole ndị Igbo. Ebele m emegbuole unu because na amụrụ m onye mere anyị ụdị ha nọ n'ime ya. Amụrụ m onye mere some of us this thing. Bible says and the gift of God maketh one rich and added no sorrow. Ke ihe dị ihe anụ. Bible says again, those that hasten after another gods, their sorrow shall be multiplied. He na-eme kịta believe na mmadụ ji gị. I believe na onwe ihe na-eme gị. I nwere gị na nwe enwejego ebin. At the end of the ọlụ anụnwa kịta anụnwa na amele emela na ọlụ a elu 500,000 or 300. Now why not iwelu 50,000 je kụọ container kụọ abacha. Bido mụwa rice and beans n'ime ya. Ya asị m na by the year runs and ịma mma gị ijidela aka were eziokwu na-eso ụwa, obeying the laws of nature and the laws of creation onye kele gị and the laws of supernatural. I know most of you does not know those things that it exists and it works. Yetago. Ịmalụ nke ị na-eme na-emesi ya ike mana isi na m na ha nwe ị na-eme na ya eme gị gbaa benzo echi ise lie. Sigwa nwa ya eziokwu. Nya na mmadụ chọrọ ime gị ihe na wee sị gị na gị jee were nsị ebini techasịa na ahụ ị na-eji kpi ka atụrụ ndị Hausa ifi abalị nwa bụ na niile emeta ihe a. Agwụgo m unu sị na nwere onye ya eme onye eze arrest because why onye eze Jizọs na ụlọ onwe unu chọrọ ya gaa. Afụnụbeghị m ebe mmadụ pụtara na-asị na onye Jizọs na ọkwụrụ ya ụgwọ ya na ọlụ na ọlụ. I'm saying this for free. Onye ọbụla sị na ọkwụgolo onye eze Jizọs egosi ya lụalị olu na ọlụ pụta come and say it. Ya na amazi aka esi ataki ya, amazi aka esi takụlụ ya. Mana as for this one now, I'm saying it for free because this thing now, ihe anụ abụrụ ka esi achụ ego. I'm not saying it does not work. Listen to me. Asị m na ọ bụrụ ka esi akpata ego. Ọ bụrụ gịnị ka esi akpata ego. This is not why Igbos are known. This is not what we are known for. Ije bute oke ite, ije bute arọbi n'agụ, ije bute nke ọzọ, bute keta egbute wụsa na be gị. A na-asazi gị arụ wute nsị ezi. Emechaa anwe gị bụ uso, nwe gị ihe nwere sị gị subi ya n'ọkwa. By the time you esu ya for 1 hour, 30 minutes, 2 hours, aka gị niile egbuchasị ya. Kezi aka nwanne ya eji wee ego nwanne ma mgbọsị ọ ya abịa. Ego bịazi iburu ụzọ bịa treat ya malaria and typhoid because ịkwụgo na-anwụ for long. Ekwochago na-anwụ for long. Ijigo aka gị wee sue gbidi sụchasịsịa nhidi ahụ ịnụwe ndụm ahụ unu na-esu. Bụ usu na nkapị na other things emisi sụchasịa ya. Maka ihe esugide raw powder. Strength gị lose na. Ị na-arụ ọnụzi low on sugar because ọ na-anwụ ka ya na wee su ya. Ndị baya malana na ihe na. Ọlụna na ihe onye Jizọs na ụlọ onwe unu chọrọ ya jee because gịnị mere like I said from beginning na osimiri adịghị eli onye ọ na-afọrọ okwu ya. So biko no. Na-elocha all this thing does not guarantee you to be a billionaire tomorrow. Because na ọzọ dibịa gwachala ọzọ mana ọzọ gburu dibịa. Ọ bụrụ ndị niile gwọrọ ọgwụ ego kpatara ego. Ọ bụrụ na ihe adịghị n'akara aka gị bụ na ọlụ legit dị n'akara aka gị, you go and do it. Kpata ego juru oyi. Onwe ego juru oyi. Ị na-eli odogo na this thing comes without no repentance. Ihe ego juru oyi. Mana 80% of unu nwa niile na-eje eme ha akwụkwọ unu wee gwute wayo. Mgbada na-azị akwụ ụgwọ kịta ihe unu na-eme kịta bụ ọgwụ unu na-agwọ.
unu na-agwazi ọgwụ ndị be anyị youth jeenụ gbaanụ mbọ mara na ihu na eme onwe unu onwe ndị Chukwu dele ha ya kpata ego na 30 years 40 years 45 enwe video na-etere na social media nwaanyị chegidelu nwa for more than 15 years. At old age, she gave birth to her first child at old age. Nwaanyị apekata mpe ya na ebe 40 something years. Nọtaga imagine na ada 40 something years onwego ndị mụchagoro ụmụ n'asụsụ ụmụ ha n'akwụkwọ ịmagozo ụfọdụ azụchagodo n'akwụkwọ sef ụfọdụ na-erizi ego pension mana mgbe a ka onye ahụ bịa ka mụrụ nwa izizi ya. So by the time she will be like 50, nwa ya ka nọ 5 years. Mana gịnị mee? God's time is never too late. Like on when Gwali Akwoko na video say, I say, this is there is nothing like God's time. God's time still remains the best. And when they na haya anwụ n'ụtụtụ, when they na haya anwụ n'efe, when they na haya anwụ n'abalị. Ọ na-akwakọ dị na ịkpata ego. When they na haya akpata n'ụtụtụ, when they na haya akpata n'efe, when they na haya akpata n'abalị. At the end of everything, onye ọbụla nwere ụgwọ ọrụ. Ya na command si client $1 billion, $1 billion. On na gị dosara ya dia. Ka ọ nne gị nyere ya ego. Ụwa is moving rapidly. Odosepi na-efe na-agwa okwu nwekwa mmụọ na-eche ha. Dono mmadụ niile ka iyi aka iti niile ọtụa. It will not work. So biko na Igbo jee je aka ọrụ. And onye je Jesus. It's high time ni bịa regulate ihe a na na-eti na social media. Let's tell ourselves the truth. Regulate it. Ihe ụmụazị mmadụ dị ihe nwanne mmadụ. Ọrụ ị na-alụ na ọchị ịlụ ọrụ ya ndị otu mkpu ga ha na-eso gị n'aka ọsọ ha ngwa onye ọbụla buru ego. Vitalis onye na-abịa ịbịa lụrụ na nke gị ọma na moto a onye na-ejidere ya ka ndụ nwa ya. Moto nke onye na-ahụrụ ya ọkụ. Moto nke ọzọ onye na-eme nke ọzọ. Ịkpọrọ ụmụazị mmadụ ha na-etichasị ọkụkọ. Ha na-ahịọcha ọkụkọ na ndụ. Ọkụkọ dị ndụ ha na-atọchi ya ajị. That's the highest level of wickedness. Ị na-etichi ndị aka si enwe obi because na finogulegu si na onye ọbụla tala anụ enwe gbulu enwe taa anụ ya ata nwa anụ mmadụ. Natago onye ọbụla kara obi na-atụcha ọkụkọ dị ndụ ajị. Ọna mmadụ dị ndụ na-apụta ike ga aka n'azụ na mmadụ ewelepụla ya na-akpụchisi skin mbọ dị gị n'aka. Ịdị ndụ mpọ gị ojide ọdọ ya pim dọpụ ya. Do you imagine the pain ọ ya bụ? Then imagine the other kind of pain ọkụkọ na-efeel ma na-atụchi ajị ahụ dị ya na. Imagine the kind of pain ọ na-efeel. Ịtụchacha ya nwee ike na ọ na-ahụ ọ dị ndụ na anwe ya aka dọka ya na ndụ ahụ wepụta ya mkpụrụ obi wepụta ya mgbere afọ wepụta ya umeju ha chọrọ na-esukọsi ya ọnụ wee lụwa ọrụ. Biko nụ ozugbo unu emezina osimiri adịghị onye na-afọrọ okwu ya ndị be anyị mara na ihe ka ọ dịnụ.